President, Nigeria Women Organization, Ochiora Nwanyoma, Onyoma Kabani, Adeline Anokam, Okaba Nwanye, Vice President, Executive Secretary, the Nigerian Women Organization, Rally for Pamela Olas, Audio Funamba, Nesde Nona America Mano, Perundi Banyo, Wani Newi, Gel Elua, Oyinedia, Assistant Secretary, Financial Secretary, Gladys Okonkwo, Aru Kakwa, Onyoma Gabani, Assistant Financial Secretary, Florence Ademola, Iyajbeta, Edith Okafo, Akanagwego, Treasurer, Patience Ibokwe, Omeroha, Assistant Treasurer, Assistant Publicity Secretary, Charity Oazume, Ojembe Milo, Ide di mananya kuno kanyina chano nunu na mama, umumani anino, biko jisi anikenu. Jikoba no munu, nezinu no no, umwakani mutaluno, tekeni diluno, ado hawin, ochina mwata, Social Secretary, Assistant Social Secretary, Samantha Wheeler, Electric Umwanye, Provost, Chibure Okafo, Obidia, Christy Machuku, Coral Liga, Maria Debo, Foreign Madam, Nezenu ndi nedozila nyoku mozu benu, no wherever nonu, awota felidia, no mena nedozienu, awelo ndi nafunu makaya. Blessing Adewumi, Udoka, Chika Nwanedo, Aboma, Mgbakwaligbodo na-egwunu, anyị abatakwanụ. Ngwa
n'ụtụtụ ụmụ nwanyị ndị na-enyere aka ife na-aga n'iru n'anya ya Messi egburu ọnụ akwa ahụ Precious Ikeji akụ odozi akụ nwanyị ọma gaba n'iru Augusta Osai Adaure ezi nwanne mmadụ Ebere Osuoji Ugo Chinyere Bridget Doro enyi di ya kapenu n'iwu nụnụ emeka n'ojisie n'ike nụ na di unu kwunu n'azụ nụ